Is it necessary to do spiritual alignment for your partner before marriage? Yeah, thank you for that question. Ajụjụ gị bụ ma o kwesịrị ka mmadụ lụọ ọrụ patin ya ọrụ bifo a na-aba na alụmdi na nwunye. Yes, ajụjụ gị mara mma. Nke bụ eziokwu m na ọ bụrụ na ịgbasi ala afa chọpụta na onye a nwere ọrụ mmụọ kwesịrị ịlụ na ya na ndị otu ya adọrọ na mma, ya na ndị ya onwe ya adọrọ na mma, ya na ezumezu chi ya na ndị adọrọ na mma. Mana aside that, na enwero strong opposition in terms of ndị otu unu na-abụ, then ị bịa na character, fụ na character gị na ya na ọ bụ somebody adọrọ too rigid, no somebody kwetara ka akụziere ya dị willing to learn, na ọ bụrụ ọkpọ onye kpụ ya. Mana nwere ụfọdụ onye bụ partners ya afọ bụrụ ọkpọ onye kpụ ya can never agree not at wrong, ma ọ ekwe ka akụziere ya. Na ọ bụrụ na ya ofe dị mma, ụtara dị mma, ọ na-ada na akpịrị wororom wororom, so ọ bụrụ na spiritually enwero rejection, then physically the two of you can cope in agreement. Now ihe ọ fọsịrị bụ ime ka ọra mmụọ nke nwaanyị ma ọ bụ nke nwoke ka ha kwụsị ịgba ya ụgwọ before abanye na di na nwunye. Fine, ọ dị mma na ihe eme ya. Ọ dịkwa mma na ịchọ ịnụ nwaanyị ma ọrịa ọrụ mmụọ ka ịgwa ndị otu ya na ọkwa gị ya anụ chọrọ ịnụ ya bụ nwata nwaanyị na ihe nete ya anya, ma na gị nwata nwaanyị na gị na nwata nwoke a ya ebikwanụ. Ikwe ndị otu gị nkwasị ya na ịchọrọ ka nwoke a bụrụ di gị, na ị na-ayọ ha ka ha work on a harmony with forces ya, na ị ga-adị submissive to, especially na iwu onye ọrụ, na ị ga-adị submissive to his forces ka ụnụ wee lụkọ ọrụ, ka a ghara inwe infighting, ya ghara ide enwe ịda azọ ka ndị nwụọ ma ọ bụ na-azọ kere ndị ya achị. Ọ bụrụ nwa nwaanyị kwesịrị iplesi ya ezumezu under his authority, mana ọ bụrụ na gị nwere onwe gị chụ na ihe ịma agwa ya ezumezu ka ha nọrọ under his authority, ụnụ ga na-fight ka onye ya elide. At the end of the day, the marriage will not start. So however, ọ bụrụ na ọ niile na arụ ya bụ ọrụ ka e wee nwee harmony, ka the two forces nwee ike nọ ya harmony, ka a ghara inwe onye a ga na-agba ụgwọ, why not? Nwoke nwere ike inyere nwaanyị aka lụọ ọrụ dozie ihe dị n'ụzọ ya before marriage. Nwaanyị nwere ike inye nwoke aka dozie ihe dị n'ụzọ ya before marriage. So I recommend it very well.